Remove you here. Icha placenta ndị agadi nwanyị. Dewe phone ala la gị bili ọtọ gị lara m azụ. Ace, if you laugh here, I bring you down. The back again straight. Turn azụ. Ele Rosanna, kewa ambulance. Bịa ihe ka ibu ọwụ igbe ozu ka ọ gịrị. Turn Ace, asị gị turn ama ama m ihe ka ọwa akpati. Turn ọ, were reverse bịa. Ele Rosanna. Bịa. Bịa nne. Onye nwe akpati ozu ke? Ọ bụrụ akpati ozu. Ị sị ihe adịghị akpati ozu ọwụ. Eh? Ele Rosanna. Mmadụ ole nwụrụla n'elu ihe a? Sir? Mmadụ ole have gone, come and gone? Mmadụ ole have come and gone n'elu ihe? I don't understand. Come and go. Mmadụ ole come go yie n'ihe a? Ha nwụchịa. No. Were phone aba ebe m ga-eme gị interview. Were phone aba one side. Chọọ room ị ga-aba m eme gị interview. Noise dị ebe a. Chọọ room ị ga-aba. Fast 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 eburule m oge. Eburule m oge gbawa ọsọ. Ebe a dị calm. Ị dị afọ ole? I'm 24. This year will make me 25. English ị sụrụ ahụ for onye? Adị m 24. This year ga-eme m Mpa gị ọwụ onye Awụsa? Mba. Then ele onye sụgara English, ọ mụa ka ị sụgara English. Dee ewela iwe. Onye wu dee gị? Onye wu dee gị? Ee, ike ọtọ, onye wu dee gị? Chineke agba gị ọkụ nwa bingo. Bụra nga abịa kpọrọ m dee. Damn you, damn you. Ihe ịpa n'azụ ele ele ihe ịpa n'azụ for how many years ka ịpa ihe? Since a mụrụ m na. Kemgbe a mụrụ gị ka ịpa ihe? Yes. Enwebe onye bịarala gwa gị sị ego ole ka a na-akwụ n'isi gị for bride price? They've told me. Ịsụ bekee again, I will remove you here. That English ị chọrọ ịsụ na ọ dị ka ị chọrọ ịsụ ya here. Ịnwa anwa sụọ spark. Ịnwa anwa sụọ English here, ị wụ onye ebe? Onye Abia steeti. Ị wụ onye Abia steeti, Aba ka ọwụ Ngwa. Ele nga ọwụ? Ụmụahịa South, Olokoro, Itumbi. Ị wụ onye Ụmụahịa nga. Gị bịa nga asị asịgara emega afọ m gị onye English speaking country. Ị cross ị gaala Lagos mbụ? Ị gaala Lagos mbụ? Ọ gị ka m jụga. Yes. Ị gaala Abuja mbụ? Ọ Abuja ka m nọ. Ehe, gị bịa nga bịa sụgara m English. Otu yiri onye onye ndị Awụsa atagha bịara nga bịa sụgara m English. Na ma ma Musa ọ taala gị mbụ. Kwa ihu nwunye Ibrahim n'otu ọ dị. Kwe pickup ịpa n'azụ. Lekwe pickup eji evuru ibu bottle water na can water. Ndị mmadụ ji emere ndị mmadụ supply ịpa n'azụ dee para ya nọrọ n'ụlọ unu bịa nga bịa sụga bekee. Lee pickup, lee ngwongwo ihe ịpara. Keep that camera on the floor, get on. Keep the camera na floor, get on. Lebe anya nga ahụ akwa ahụ gbasara. Ele Rosa. Enyi mmadụ arụrụ ihe arụ. Ọ Chukwu nyere m. Erụghị ya arụ. Ọ Chukwu nyere m. Chukwu nyere gị gịnị? Chineke gwara gị sị o ji ele mmadụ ụwa anya na otele. Ee, nke ọ bụla e kwuru na-akpọ Chukwu. Samakwa ya mmiri. Chọkwa mmiri na-asa ihe ehu. Ọwụkwa ịpa oti, ọwụkwa ịpa nnukwu, ọwụkwa ịpa buutu buutu para buutu pajuo nkere. Samakwa ya mmiri. Okwe na ihe mgba gị. Werekwa mmiri sami ya sami shimie mmiri. Ka ebe i si na-watch? Abuja. Ebe na Abuja? Suleja. Ebe na Suleja? Stadium side. Ị wụ onye ebe? Onye Abia State. Ebe na Abia State? Umuahia South. Ebe na Umuahia South? Olokoro. Ị ma nri esi? Ọfụma. Gịnị ka ị na-arụ? Ana m like I'm a student. Ịnwa anwa ịnwa anwa asụ English ya ma agbaghị aka ntị ya. Dịka m chọka igwechi ichere m na-aga na-atakochi eze iche iche kom ọ dịka iche desi mana ebe Chineke si gọzie gị n'azụ otele gị, mana ebe Chineke si gọzie gị n'azụ otele gị, o tekwara ihe onye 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 ndị ndị rụgha shoemaker na-ata kpụrụ bịa takochiri m eze. Sorry. Ti ihu gị yiri safety boot ndị injinia rụgha bọọlụ ebere nga abịa ebe ime ya tekwara ihu safety boot na wetu aka n'isi gị, wetu aka n'isi gị n'otu ihu gị yiri safety boot ndị rụgha ụzọ kpụrụ nga bịa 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 bịa. Onye ka ị regere uru ahụ? Onye ka ị blush gara afọ? No blushing. Ịdị 24, anaghị ahụ ụtọ ebe ga ata ntị. Ọ ga-awụ gị chọwa chọwa seat belt moto iji eyi iji eyi bra. Ọ ga-awụ gị chọwa bra aka ya dị ka aka seat belt moto ije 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 ejide ara. Remove that your hand there, remove that your hand there. Ịdị 24, anaghị lekwe nga ara na otele gị ha bra nga abịa blush m blush gịrị. Onye gịnị ka ị gụwa na school? Yes, gịnị ka ị gụwa na school? OTM. OTM gịnị wụ OTM? Ọ bụ course OTM ọ bụ Yes. subject? Oh, of course. Office Gịnị wụ technology. OTM? Eh? Office technology and management. Ka esogbu n'ihe ị gara na school na amụ office technology and management iji eme gịnị? Ga wee gụcha nke a na gị pụta buru file sị chọrọ ọrụ iji eme gịnị? Nwa bingo, eh, azụmahịa iji eme gịnị? What is OTM? Office technology and management. Define ya ya ihe gwara m full meaning, ihe gwara m full meaning. What is office technology and management, nwa bingo? It has different meaning. They have different meaning. Office technology and management. Define ya na office technology and management go. It has different meaning. I can only define what is office, what is technology, and what is management. Ọ ya define ya technology. I don't know how to define it. Ọ ya define ya office. Office is a place where clerical staff are being employed and where documents are being kept. Define ya management. Management can be defined as a high superior whereby he or she is being placed to organize. Otu otele gị wụ no high, otu azụ ike gị bụ high superior, otu azụ otele gị na-awụ high superior where management and staff ụmụ nwoke ga-abịa. Management Place ihu. Damn you, damn you, ike ọtọ na-amaghị ihe wụ management, ịma ihe wụ, ịma ihe wụ Thank you, office. sir. Onye riri eri n'otu ọ dị nnọọ ka ajị ya icha ndị akpọga Aisha na itekere time onye mesu ya akwụ ụgwọ isi gị na Abuja na ịnọ ndị hụ asụ ya akwụ ụgwọ isi gị n'otu ala ike bụ isi mekebe up ike bụ isi mekebe up. Lekwa otu ihu uwe dị ịpụta dasị imekizie up ọwụ ọsọ eme ọsọ I eme. don't make, I don't do Damn makeup. you, damn you, damn you. Ị mụọla nwa na ugwu Awụsa? Ị mụọla nwa na ugwu Awụsa, this girl? Mba. Mpa gị na mma gị ha dị ndụ? Yes. Enwele mgbe ara gbarala gị? No. Gị na onye Awụsa ọ rụkọọla? No. Pile ọ dị gị? No. Enwele mgbe nwoke gwara gị na otele gị na-eshi azụ azụ? No. Mmiri ara ọ gbagha gị n'ara? Eh? Mmiri ara ọ gbagha gị n'ara? No. Ị ma ihe bụ ee na ee? Gịnị wụ no n'Igbo? Gịnị wụ no n'Igbo? Ee e, mba. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị ịnọ. Mmadụ ole tarala gị? Ịtọ. Kpọwa aha ha. Chukwuemeka, Romanus, and Ugo. Ị lụọ di now, ka ihe ị chọrọ ka nwoke ahụ mere gị as a wife a na-achọ ịlụ alụ, as enyi nwaanyị ewu, ka ihe ị neediri from a man mere iji chọrọ ịga wụọ nwunye mmadụ? Okay. Biko, biko permit m ka m sụọ oyibo. I don't know how to, I don't M permit gị ka ime gịnị? Ka m sụọ oyibo. I don't know how to speak Igbo with all of them. Listen, I will bring you down. M I'm ga-ebutu telling gị. you, I'm being transparent now. I don't know Hey, how to that, speak hey, Igbo. liar, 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 liar. That's your transparency now. That's your transparency now. What that nigga asụ Igbo here. Ị na ihe nakwa ya ọ na-emere gị adopt. Hey, listen, ya na onye Awụsa ọ mụrụ gị? Ya na onye Awụsa mụrụ gị, mma gị na mpa gị ga-akụte gị di ya. Adịme gị na-aba anyị wa ala Igbo, ga gwa m. Mma gị ọ dị ndụ? Mpa gị ọ dị ndụ? Ọ ya kpọọ ha na phone. Kpọọ ha na phone ma jụọ anyị mere na eme Igbo asụ. Call them on phone now. Were phone ọzọ kpọọ ha. Okay. That. Ị nwere phone abụọ. It's not my phone. I went to collect from someone. Ịsụgara m English. Ịtụgara m Eji m English. gbanaka n'aka Ịsụgara m mmadụ. English. Ị ga-ekweta na ọ na-eme. Ị ma ihe gụrụ na school ebere nga asụgara m English. Nwa bingo. N'otu ihu ya dị. Kwa ihu nnọọ. Wrapper niile a gbasara na rail nga ahụ na azụ gị nga ahụ. Ọ gị ele nke wụ nke gị nga. Akwa niile a gbasara dị a, which one is your own? Ele akwa nke gị Anọ m Aisha. na anọ m na nke my tailor. Ọ na-eme, ọ na-akwa akwa m. Akwa ya akwa. She's not, Mpa ọ naghị ebi kpọọ mpa gị, kpọọ nna gị, kpọọ nna gị, kpọọ nna gị. Mpa m nọ na barrack. Ha? Ese? Mpa m nọ na barrack. Mpa gị ọwụ onye? Onye army. Ele Rosanna, mpa gị onye army. Ah, our sister, kpọọ phone number gị, genotype gị ogere. AS. Blood group gị? O O positive. Ọkwa ịma na ihe ọbụla anyị mere nga ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru. Bụ imechabe interview na ọkwa imecha jụọ m nọmba m, jụọ m my genotype. Interview agwụla. Akwa ihe ọbụla anyị mere nga ga akwa ịma sọ ga-aba n'ihu akwụkwọ. Yes. M gawa n'iru? Yes. Okay. Kpọọ phone number gị. 070 090. Ịwa ọchịchalị ya, ịwa ọchịchalị ya kwa kwa izu ole ike ịwa ọchịchalị ya, mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. Sike subscribe ọ, Chineke agbaghị ọkụ. Subscribe ọ, like ya, gị share ya, ya ọwara ya agbaghị. Ịwa ọchịcha ya, gị gba nkịtị, gị just nọ, gị just nọ watch ya, takushi eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke agbaghị ọkụ. 61242715. Kwara But ya. you're not done with my, hello mommy, you're not done with my interview. Ah, mmago mmago. Yes. Pick ele. But you're not done with my interview. That's not how you used to interview other people. Onye na-arapụta Chineke gbakwa gị ọkụ. Onye emeghe ka Uber driver lee anya faja m ihu gị a na-adịghị mma na adịzi ya straight. The way ihu gị a na-aka straight. Chọm that ihu a na-adịghị mma na just the way straight ụta. Buto that bottle water. Buto that bottle water. Ekpe ọ dị nnọọ ka ndị na-eji anya ambulance. Bịara ahịa faja m ihu. Gbachie efe gị, gbachie efe gị, bịara ga bụ isi ma ajị nọ gị n'ahụ. Nwa bingo. Bịara ga bụ isi ma ajị nọ gị n'ahụ. A sị gị gbachie efe gị, onye riri eri. N'otu ọ dị Bishop, nnọọ ka ndị ndewo. na-eje. A sị gị damn you, damn you, chere mme bịara nga nọrọ ọfụma, nọrọ ụta, nọrọ ọfụma, nọrọ ọfụma, nọrọ ọfụma. Ndewo, Bishop. Ekelele m. Don't greet me, m na-ama onye webịara ịbịa ga-etinye ndewo. Ndewo na Olee otu gị. i merekwanụ? Olee otu Eju i ama mere? ụtọ mere m gwara gị sa ahụ adịghị m. Nwere mgbe m gwara gị sa arịa ma arịa ha. M gwara gị sa ahụ adịghị m otu yiri ndị ereghị kabad ị bịara ga ajụọ m elotọ m elotọ mere meaning what? Ndewo, ndewo. Damn you, damn you, jide ekele gị. Jide ekele gị. Ọkụ mana ihe ọbụla m mere m ga-agaba na social media m ga n'iru m enweghị interview. Okay. Esemokwu. Akụ ịma na ihe ọbụla m mere m ga-agaba na m ga n'iru m enweghị interview. Nsogbu adị, Bishop, nsogbu adị, Bishop. Debe phone ahụ Onye na dị ka nke ebido ọtọ ka ịla azụ. Ọmaka etinyere aka n'akpa ee okwuchi ite ee ọmaka ịbịara nga etinyere aka n'akpa dewe phone ahụ ọfụma gị laa azụ nwa bingo dewe phone ahụ n'ala gị laa azụ this guy Jee ka m debe ndị ya n'ala, ka m debe n'ala. Mechilata tụkwụ gị ahụ, mechilata tụkwụ gị ahụ, mechilata tụkwụ gị ahụ. Otu ahụ ya dị nnọọ ka ndị na-eji anya na-eji agba ihe ọkụ. Mechilata tụkwụ gị ahụ. A sị gị mechie ụkwụ gị, mechie ụkwụ gị. Bishop, emechiela m, emechiela m, emechiela m. Mechilata tụkwụ gị, gị sị m emechiela ụkwụ gị, ọ na-emechi emechi. Ame ya tis. Damn you, m sị gị mechie ụkwụ, cover your leg. Emechiela m ya. Otu ọ dị enyi jere nkịta. Edmere m ya. Ijere nkịta, this boy wepụ aka n'akpa ahụ, remove that your hand, kwụwa aka ijere nkịta. Na edmere nkịta ahụ. Lee n'otu ahụ ya dị kwacha ahụ ndị ere ya nkịta ga bịa nga bịa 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 amanyere m aka n'akpa tii na-ere nkịta ịbịara ga etiri m aka n'akpa ọhịa iji yicha nkịta akpụgha bụ mastiff. Otu ọ dị nnọọ na-ere nkịta ka ịbịa nga onye nwe ji n'iyi. Ele gịnị ka ọ? Ejikwa m ji nịkọ onye nwe ji n'iyi ga ele onye nwe ji n'iyi. Ihe ji ha ji ha ji. Ha ewe ihe enwe ji nụ ha ji nụ ma ji nụ gara ga azụ gaa n'ahịa zụrụ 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 three-quarter bịa nga bịa gwa ihe ji nụ ma ji nụ ma ji nụ ma ji nụ zụrụ otu ụkwụ gị dị ji ụkwụ agba echicha gị n'ụkwụ kwa ụkwụ ndị ohi bịa nga bịa nere m ere ya nkịta ere ya nkịta ere ya nkịta. Ndị ohi na-enye m nsogbu anya m ji na-ere nkịta. Damn you, damn you, damn you. Gị na ndị ohi ele onye nwere ihe dị iche na onye dị otu dị na ndị ohi ele ihe dị iche bịara nga bịa gwa m gị ndị ohi na-enye gị chewe ji ere nkịta nkịta ire ga-epughị ụzọ tee ekicha tụwacha nkịta ndị ọzọ ime mụsịa nwa ha alụ onwe ha mụsịa nwa ịka nụkwa ere ya akpagha nkịta ule ugbu a ịdị afọ ole ịdị afọ ole? Adị m 28. Ise? 28. Ịdị 28 mgbe aka ị tetara n'ụra ị bịara ịchọ ịchọrọ ịbịara ịchọ nwaanyị ị na-alụ nkịta epughị ụzọ mụsịa nwa nkịta epughị ụzọ tụwa nkịta ọzọ ime mụsịa nwa ị nọ wee regharị nkịta nkịta gị mụọ nwa gị gụọ ya ahụ etere ya nkịta ego ị ga-eji zụọ ụmụaka gị were azụọ nkịta ma bi bịa were phone gị wa bịa bịa were phone gị. Hey, hey. Onye look at ihu onye dị 28 enyi ejije zuo oshi ihu gị ke dị like this gesi m dị 28 onye kọrọ gị ihe? Achị m na na-eteta na ajasị m na-eteta ga n'ụra. Weta ihu gị ahụ close to screen. Weta Ajasị m weta ihu gị ahụ close to screen na-eteta otu a. n'ụra. Ajasị m na-eteta n'ụra. Asị gị bring close your ihu close to screen. Chineke agba gị ọkụ. Lele ihu onye dị 28. Ịdị which 28? Ịdị 28 na ebe. Eh? Ọ gị ka m jụga this man. Ese? Is it 28 or 48? 28, 28. 28. Echi m n'ụra echi m n'ụra na-etetaga na. Isi n'ụra. Ee. Ebe isi na-awatch m. Echi m Ghana. Ị na-ebe. Ghana, Ghana. Ị nọ Ghana nga. Nga ka ị na-azụ ha nkịta. Onye riri eri. Ghana ọwụhụ asa country nwa bingo. Eshingala. Eshingala. Iwe onye ebe. Abụ m onye Abia State. Aba South. Ebe na Aba South. Ọrakpa. Eh? Ọrakpa, Ọrakpa. Ebe na Ọrakpa. N'Ọkigwe Road. Ị mụbole nwa. Olo. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, agaghị m. Gịnị ka ị na-arụ? Eji m ere nkịta. Na-emekwa business ndị ọzọ. Ma ahụ eze gị. Ma ahụ eze gị, ma ahụ eze gị ọrịa nkịta. Weta ya close to screen ma mara akpụ oshi nọrọ. Ị jọrọ njọ. Ị jọrọ njọ. Anwakwala anwa aga nga mmadụ mụrụ nwa. Anwakwala anwa n'ụwa a ga ịhụ nga mmadụ ị nụrụ sị amụọla nwa ahịa gị ga dị ya. Don't ever gị ga sị ha gị sị nwa welcome to the world. Don't try it. Eji m eme ndị mmadụ Ị ga baptizim. mechie eze gị, mechie eze gị. I'm Godfather, Godfather. I'm Godfather Don't come mmadụ here to anọ. joke. Don't come here to joke with me. Oh. If you talk talk, if you pay me up, people to here. Ọwara ya agbaghị. Otu ọ dị nnọọ, nwa bingo. Mpa gị na mma gị ọ dị ndụ? Na ha dị ndụ. Mpa gị o nwere side chicken? Mba, nwe ya nwe ya nwe side chicken. I jidere nna gị nga ọ gbaga ncha mbụ? Mba, ọ na-emeghere ụta ahụ. Mma gị o ji alụ ọgụ okporo ụzọ? Mba, ọ na-alụ ọgụ. Enwele mgbe ara gbarala gị? Mba o. Ebere gị ugwu? Ebere m ugwu. Mkpụrụ amụ gị ọ dị atọ kọwa abụọ? Ọ dị abụọ. Akpa amụ gị na amụ gị ele nke ka? Ọ dị moderate, ọ dị moderate. Akpa amụ gị na amụ gị ele nke ka ibe ya? Gị sị m ọ dị moderate, ọ dị moderate. Amụ nwere moderation. Onye riri eri. Amụ nwere moderation nwa bingo. Damn you, damn you, asa akpa amụ gị na amụ gị ele nke ka? Awa amụ m ka ya na. Amụ gị ka akpa amụ gị. Ị ji aṅụ guf? Mba, ana m eme guf. Eriri gị eri? Mba, erighị m. Ị gbala ncha mbụ? Mba, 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 mba. Ị tala akwụla mbụ? Mba, ana m ata akwụla. Ị tala nwaanyị nọ na di mbụ? Mba, mba, nwaanyị erota. Ị gaala ohi mbụ? Olo. Ọ mụ ka a na-abịa ezu m. Gị nwa yiri onye ohi ka a na-abịa ezu ohi? A na-ezu m ohi too much. Pile ọ dị gị? Olo. Ị tagidele nwa mbụ gị bute ọrịa baa ntị ụmụ? Ọrịa gịnị? Baa ntị ụmụ. Arụtụbekwe nke ahụ, Bishop. Eish, ịchọọchị ya bring you down. Chọọchị ya bring you down. Mba, Chọm ebutebeghị m dọkịta gosi ebutebeghị. eze. I butela Ebutebeghị m ọrịa ya akpa ebutebeghị. ntụ. Mba, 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 mba. What of ọrịa kwe m n'aka m ekweghị n'aka? Ọla enweghị, mba, mba, mba. Butela ọrịa oo, hapụ m. Butere dị ọrịa mbụ. Mba. Ọkwe m ọrịa wụ oo, hapụ m. Amakwa m ya o. Ke ewu mmadụ nyụ anyụwa mamịrị, ị ga-enyo mamịrị, ị na-afụ gị na-afụ gị before na-apụtara gị na-eti mkpu na-eti oo oo, ma Mba. mmadụ pụtara jụwa gị sị gị ke ọkwe m ọrịa ọwụ. Mba, mba, ebutebeghị m ya, ebutebeghị m ya. Amatala m ya, but ebutebeghị m ya. What of ọrịa bịa ịlawa buteli ya mbụ? Bịa ịlawa. Mba, ebutebeghị m ya o. Ihe mbụ m ọkwa ịnọkwa ma ọrịa wụ ebute. Bịa ịlawa. Ama m ya Ken o. akpọ mmadụ ala mmụọ. Mba, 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 ebutebeghị. Ibuteli ya? Mba, ebutebeghị m ya. Mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala kemgbe ị pụtara ụwa? Aga m agụtakwa ya ọnụ, Bishop. Nkịta gbara na mmadụ na-aga agụtali ụmụ nwaanyị ole ọ tara. Ị ga-enye ele ụdị mkpu ị na-eti. Abịawala m o, abịawala m o. Ị bịawala ebe? Eh? Eh? Ese imela gịnị? M chọrọ ịbịa na m chọrọ ịbịa. Ị chọrọ inye ele mkpu ị na-eti gị bịa nga bịa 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 bịa. Abịawala m, abịawala m, abịawala m. Ị bịawakwala n'ebe? Ma m chọrọ ịnyụ. Gị gwawa m, gị gwawa dị gị asị ị bịawala, ị bịawala. Abịawala m na ahịa m ga-agwa ya na Iwe abịawala. ezigbo iwe ịhụrụ ịwa akpa amụ iwe iwe ezigbo akpa amụ akpa ya ọhịa ewu. Abịawala m lelu dị mkpa ha ka go dị mkpa itinye nga ị dara ogbi nga ị chọrọ enyo ga bịa ga lekwa dị mkpa itinye abịawala m abịawala ya dị ka nwa agbọghọbịa ụtọ ọ tụrụ gị ahịa onye riri eri. Genotype gị? Ee. Blood group gị? O positive. Kpọọ phone number gị. +22 81 36 21 49 87. Gbara ya. +22 81 21 48 97. Ọ dị ka iwu onye oshi. Kpọọ ya phone number ka ị bịa wee kpọọ different number here. Chere m ndị gị hie edeghe. Enwere phone number, enwere phone number atọ. Ee, kpọọ kpọgharịa nke mbụ ahụ ị kpọrọ ya. 081 36. Eleke 081 ihe ị kpọrọ ọ bụ +22. Anyị na-ege +22 081 Okay. 36 21 49 87.